Nye nusi no chegi ngwa po. Awo na kwa ke no ngwa bilie. Kai, ihe awo ụbọchị ezumike. Izuka mma na gịnị? Onye nụrụ ya n'ọnụ ndị so n'Ibobo n'egwu ahụ ọ kụrụ nke ahụ old school. Ka m ji na-abata nke taa na mmekọ anyị taa. O nwekara na-adị atọ m separately. Ọ na-adị iche na-aba na ụbọchị ezumike. Arụ na-adị atọ m sepe. Maka gịnị nwanne si gị lụọ ọlụ site n'ụbọchị Mọnde ruo na Fraịde. Ị ga-eme gịnị ga-ezu n'ike. Ọ ya mere aba na Satọde otu a arụ na-asọ m sepe. Ụmụnne m na ụmụnna m, Igbo ndị ọma fụrụ m n'anya na ndị fụrụ n'anya, nke awụ nke izizi emume gwam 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 nke mba monta. Mana mba mont wụ from September malite na September ruo na December. So nke awụ nke izizi anọ m na August gwunu na anyị ga-abata na mba mont. Anyị bata na mba mont anyị mekwa ihe niile ka anyị na-ese eme ya, mana it's a difference. Mana mba mont da ụmụ mont ahụ ị na-eji na calculate ụmụ ihe ịmagonu iche ya ga iri iche ya ga azụ si na apụta m na January si na mmemme ihe dị ụta mee ihe dị ụta, mana ka m lee ya anya ọzọ ka m magodo ma ụmụ ihe ndị a niile si na mmemme emego ya nke ndị bekee na-akpọ review maka mmadụ chọọ ito n'elu ụwa. Ọ ga-emenụ review iche ihe niile chịkọta ya ọnụ si oke ọ dị mma ụta mba nke a dịrọ maka mwepụ nke mba ka ntinye nke ka mee nke ka mee nke ọzọ. Ego koro ị gaghị egbu mmadụ mbanụ abịa m ebe a igbu anybody. Ihe mbịara ebe a wụ ka anyị na-enye onwe anyị obi aṅụrị. Ọ ihe mbịara ebe a ka anyị na-eme. Ego koro ụwa ha nke m. Ego eji eme ọnụ, ego eji eje mba, ego eji anya isi, mana gị nwa awa alaba m ịpụta ịkpọ m ego bekee. Ka m ji na-asị gị nnọọ na nke taa, maka ihe anyị na-eme ebe a wụ ihe gbasa gịnị, ihe gbasa ndị Igbo niile nọ na mpaghara Lagos. Ihe niile gbasa ndị Igbo nọ na mpaghara Lagos. Ebe a ka ị na-enweta ya na Nganga Radio Show nọ na Hot 93.3 FM Lagos. Station na-ekpo kitikiti na-asọ pụtọ. Station now, we give station auntie, my dear, you are sitting on a long tin. Ngwano, ịma ka anyị na-adị eme ọkwa ịma. Mpụta ngwa gị ụmụ obere okwu nọ n'asụsụ Bekee, anyị nwekwa n'asụsụ Igbo. Anyị kwuchie nke ahụ. Nwanne, anyị abazie n'ọgbọ mụ na gị. Anyị abazie n'ọgbọ, ịpụta n'ọgbọ, ịkụọ m kụọ gị. Mana ihe anyị na-akọ onwe anyị abụkwa na anyị na-apịa onwe anyị ihe ọkwa ka anyị na-enye onwe anyị obi aṅụrị. Njụọ gị Sam isi ego bring it on. Ntụọ gị ya ga-enyekwa m ọsịsa ya, ntụọ gị ya ga-enye m ọsịsa ya, ntụọ gị ya ọzọ ga-enye m ọsịsa ya. Obi amegin ọ na-adị anyị na mbọ mma, ọ dịghị mma ọ dị m mma. Onye gị obi aṅụrị inye m obi aṅụrị, ime mmụọ mmege ga amụọ. Nwanne m nwoke na nwanne m nwaanyị, ego bekee na-abịa. Nganga Igbo mgbe egwu a so na ụmụ egwu ige ya ntị ọ na-enye gị some special kind of feeling. Ị ga na-enwegodo obi aṅụrị dị iche. Ọsọ ndị owende ihe ọtụtụ ndị mmadụ na-amaghị awụ ka ihe gị si asọ gị, ka ihe inwe si asọ gị, otu a ka nke onye ọzọ sikwa asọ ya. Ọkwa ịghọta ka ihe gị si enye gị obi aṅụrị, ihe ọbụla ọwụ chee ya la iru, chee ya la azụ, ọwụ ego ka ị nwee, ọwụ ụlọ ka ị nwee, ọwụ ụgbọala, nke ọbụla ọwụ ụmụaka, kike si asọ gị. Ota ka nke onye ọzọ
si asọ ya ka mụwa wee ego bekee si asọkwa gị maka na ngwụ nke gị wa alaba ngwụrụ alaba gị ụta ka nke ndị ọzọ si asọkwa ha ya mụ na gị pụta anyị etinye aka ofu ebe si ka anyị nye ndị ọzọ ka anyị kwado ha ka ihe niile ha nwere ime ka ọ na-agakwa siriri werere anyị na-eme ya ụtọ ahụ ọkwa ma na obodo ga-adị ụtọ ọkwa ya obodo ga-adị ụtọ anyị a na-eme ihe niile ọ na-aba ka o kwesị si gị ka m bịa gwa gị ụmụ ihe makwa na ụmụ okwu anyị nwere n'asụsụ bekee mana ọ dịkwa n'asụsụ Igbo nke taa anyị ga-ele anya na ụlọakụ ụlọakụ ebe anyị ga-ele anya taa ndị bekee pụta kpọọ nke ahụ asị gị na bank bank ka anyị lee anya n'ụlọakụ taa ka anyị maa ụmụ asụsụ dị na bekee makwa na ụmụ okwu dị na bekee anyị nwekwa n'asụsụ Igbo nke mbụ chọọ ka anyị lee anya ga-awụ nke a na-akpọ akaụntụ nọmba akaụntụ nọmba n'asụsụ Igbo ga-awụ akara ụlọakụ akara ụlọakụ akara ụlọakụ mgbo biko isi ka mụnwa wee ego enwe ka m akara ụlọakụ achọkwa m ịkpọ ya adịghị ama ọwụrụ isi ka ime m surprise ihe na this mba month mba obi ya adị m ozigbo nnọọ ụtọ pụta etinyegodo m maybe 5 million milimili ka m chọọ asa hapụ ị na-asị na m nwere anyaukwu gị nwakwa na inwe ha anyaukwu biko hapụgodo m akara ụlọakụ m ọya ka anyị ga-akpọ akaụntụ nọmba pụta isi I want to withdraw iwepụta ego nke ahụ bụ mwepụ ego chọrọ iwepụ ego n'ime ebe itinyere ya n'ụlọ akụ gị ịchọkwani idepozit ma ọwụ ndị bekee nke ahụ were chọrọ ịkwụnye ego makwanụ nkwụnye ego wee tinye ego na nke ahụ ka a ga-akpọ deposit give me your check, let me write something. Nke a check nke ọzọ mpempe akwụkwọ eji akwụnye ego mpempe akwụkwọ eji akwụ ego nke ahụ ka ị ga-akpọ cheki kekwana ihe a ga-akpọ exchange rate ga-awụ ọnụ mgbanwe ego ka ego one dọla pụta na naira ugbu a exchange rate ya ọnụ mgbanwe ego ka ya akpọ nke ahụ kekwana ị ga-akpọzi customer care ndị awụ ndị na-elekọta ndị ahịa n'ụlọakụ ọkwa inweta ya ma m na inweta ya dị na smart shapro dịka gị ị ga-enweta ya ama m na ị ga-enweta ya ka anyị si na nke ahụ ka anyị gaa n'iru nke ndị na-anọzi n'ụlọ akụ a na-emechi ihe niile ndị bekee na-akpọ ha bankers ka ihe a ga-akpọkwanụ ha ga-akpọ ndị awụ ndị ọrụ ụlọ akụ ọ wụrụ ofu onye ịkpọ ya onye ọrụ ụlọ akụ ha dị abụọ dị atọ ọwụzie ndị ọrụ ụlọ akụ joint account ga-awụzi nkọwa akaụntụ then single awụzie otu akaụntụ akpọzie ya otu ahụ onye nke a na-ege m ntị amụgbuola onwe ya na-amụ na-edutukwa ya ka sị gị ka m kpọọ ya ọzọ akaụntụ nọmba ga-awụ akara ụlọ akụ ya ka ị ga-akpọ nke ahụ deposit wụ nkwụnye ego withdrawal wụ mwepụ ego then exchange rate awụ ọnụ mgbanwe ego customer care ga-awụzi ndị na-elekọta ndị ahịa then na sim gị na single account otu akaụntụ nke joint awụziere nkọwa akaụntụ
Hey, Sunday, oh, Wendy, oh, Sunday, oh, Wendy, oh, ọnwụtakwa mmanya o ịgwa gị nke ewu eziokwu ajọsọ m nọ dị extraordinarily ọwụ ndị bekee ọ bụ obi dị m ezigbo nnọọ ụtọ site na gị nwa n'ebe ị nọ onwe ihe mere gị ị na-ege m ntị arụsie gị ike oh Lord of mercy ihe na-atọ m separately specially differently ọ dị iche dị ya wụ na gị nwa nọ nọrọ m ndụ si gị he mma nchefuo mba ọwụ na inwe ihe ị na-eme taa si na ọta wụ ụbọchị amụrụ gị si na ọta ka ị lụtara nwaanyị na-eme anniversary si na ọta ka ihe ọbụla ị na-eme nwanne akwụ m gị n'azụ na-asị gị na m kwuru na-enye gị ihe ọwụ na wụ support ị chọrọ maka ịwa alaba m awụm alaba gị ka anyị gagbara egwu a anyị chiezie azanya bazie n'ọgbọ ịmagono akara ekwentị m 08182426591 ụfọdụ ndị mmadụ na-asị ego were na ya nwayọọ gịnị dị akpa shakara gị arịkatị ụmụọchị na-akpọ ihe a na-akpọ ya shap ngwa were ya nwayọọ kpọzie ya ngwa ka m were ya nwayọọ kpọọ ya ọ 08182426591 wakara ekwentị ị ga-eji bata ihe omume taa enwere m ilu Igbo enwere m gwam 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 si gị na m nwere ntụgharị asụwa ya na bekee asụwa ya n'olu Igbo ọ ha anyị ga-eme taa ngwanụ ka m gaa nwụrụ mmiri batazie n'ọgbọ ka ike wee dị m mụ na gị imepụ ihe dịrị mụ na gị taa again ka m sị gị happy new month ọnwa a ga-ewetara anyị udo na ọṅụ ihe siri kpimkpimkpimkpim mana agwago m gị ọtụtụ oge na ebe na nzukọ na ihe m na-adị eji abata wee iwe jiri ohi ọwụkwa nke dị ọkụ dịka alaba gị ịmagono mmego bịa nwere ya ị na-eche ihe niile ị ga na-eche malite taa ruo echi niile ebe a na Mọnde ihe ga na-akụ n'isi gị wụ ego bekee ego bekee ego bekee ego bekee ego bekee ọ na-flash na-emegodo pum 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 ngwa ụmụ Igbo anyị abatago abịago m ọzọ si gị na m nwere ilu Igbo si gị na m nwere gwam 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 si gị na m nwere gị n'ọzọ ntụgharị nta achọ m ka ị tabiri ire ehihie ọma. Hello. Hi. Ehihie ọma. Good afternoon. Ehihie ọma. Afa m Ubechukwu. Ebechukwu. Udochukwu. Udochukwu keke ata dị keke ime. Ana m mma. Udochukwu ọ dịka adịkwa mma o. Okay. Taa ka awụ nke izizi gị bata n'ihe anyị na-eme ọkwa ya. Yes, ke bụ ụbọchị mbụ m. Ke bụ ụbọchị mbụ gị si ka m gbaa gị mmiri. Okay. Were ya. Na mmiri gị na-agba ma masị mmiri zoro ebe m nọ oyi ka dị. Hapụ na nke awụ nke ga-ewetara gị ọganiru. Nke awụ nke ga-atụgbu gị n'ohi o. Okay. Ngwa n'Udochukwu ka ebe isi akpọ m. Lagos. Ha! Ike gwụkwara gị Udochukwu. Lagos bụ n'ibu na ka ebe isi n'ime Lagos akpọkwanụ m. Nna m ka nọrọ ọrụ Lagos ndị otu nọ na BI. Kịta ka ị bịa sị m Lagos. Mụwa nọ m na Kafanchan. Udochukwu. Ngwa were n'ofu n'ihe ị nwere enwere m Proverbs ilu Igbo enwere m gwam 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 nwee
okwu ntụgharị ke nke chọ. Okwu ntụgharị. Okwu ntụgharị. Ịchọ ka m sụọ bekee. Ka ị kpara m igwe ya. Ngwanụ ka m kwado onwe m akwado sụzie bekee a. Ọkwa ịdịgo njikere? Eke ngwanụ si gị na bekee mma sụ na eke ose je. Nke a si it has an eye, but the truth is it doesn't see. Ewo ọ gbaala ọsọ. Nke a wụ marathon. Udochukwu aha gị ase first. Ama m na ịchọ ịwa aha gị n'ala. Mee gịnị? Gbaghachi m. Maka achọ m ka ị nwetakwa ihe anyị na-ekwu. Ehihie ọma. Isigodo m good afternoon ọzọ ma bịa taa gị ezigbo alụ ebe ị nọ. Ka ihe na-eme gị? Ehihie ọma. Ka ị mere taa? Dịkwa mma o. Ọ ka m kpọrọ gị akara izu. Ọjọọ? Ka ndị ọjọọ dị izu? Ngwa n'izu. Koro gịnị hapụ? Koro awụ maka gị nwa. Maka ịwa alaba m koro awụ maka gị nwa. Ebe niile ị na-eje koro gara a na-asị mba izu gara onwe gị achọkwa m anything with you. Just na-ejere onwe gị. Maka ịwa alaba ego mba na-ejere onwe gị. Aha! Ngwa n'izu. Mee gịnị? 08182426591. Anyị abatago n'ọgbọ ihe anyị na-eme ebe awụ gwam gwam gwam. Ofu n'ime emume anyị na-ewetara unu na Hot 93.3 FM ka awụ nganga Igbo. Nganga Igbo ebe anyị na-enye onwe anyị obi aṅụrị. Si gị na anyị abatago n'ọgbọ na taa ọkwa ịhụrụ taa n'ime mba mọnta enwere m gwam gwam gwam, enwere m okwu ntụgharị, si gị na enwere m ilu Igbo. Izuchukwu si ka m sụọ mba wụ Izuchukwu onye kpọbu m na mbụ si ka m sụọ asụsụ bekee ka ọ gbanwere m ya na-asụsụ asụsụ bekee o mee gịnị o wee gbaa marathon. Chai! Mana amawụ m n'ala. Maka ihe anyị na-eme ebe a wee ime gị na iwetara onwe anyị obi aṅụrị. Follow me, I follow you. Ehihie ọma. Ehihie ọma. Chinyere. Mbanụ Chinenye. Abụọ Chinenye. Nke a bụ mbụ m ịkpọ. Ewo, sorry nwanne m nwaanyị. Gba m nkịtị do sị ka m wụọ gị mmiri o. Were ya. Keke imekwanụ. Ọfụma aha m bụ Ifeọma. Ifeọma ka ebe Ifeọma si abata n'ime ihe anyị na-eme. Ana m akpọ na Abidjan. Esi m Abidjan akpọ. Ife ibe ebe. Keka ndị Abuja dị. Keka ha mee. Ọwụ Abidjan o. Abidjan. Abidjan. Ngwa hapụzie maka ka m ghara ịkpọburu. Isi na ebe? Abidjan na GRA. Oh, okay. Ngwanụ ife ibe ebe. Ngwa were ofu. Gwam gwam gwam. Ntụgharị. Si ka m sụọ bekee. Ngwanụ ka m sụọ bekee. Ngwa. Get ready. Nke a sị, it has an eye, but the truth is it doesn't see. It has an eye, but the truth is it doesn't see. O nwere anya, but ihe wee eziokwu na o jighị ahụ ụzọ. Kwee ya ọzọ. O nwere anya, but ihe wee eziokwu na o jighị ahụ ụzọ. Kedu ihe wụ but n'asụsụ Igbo? Gịnị wụ but n'asụsụ Igbo? But mana. Aha, mana. Inweta ya mana onwe ihe fọ asị m na o nwere. I said it has an eye. Okay, o nwere anya. Ngwanụ anọkwa m na-enye gị ọgbalụ ọsọ mbanụ. Inweta ya mana inwetacha ya. It has an eye. An eye. An eye. Cheta nke ahụ. It has an eye, but the truth is it doesn't see. Ife bebe m. Ọmalịcha nwaanyị njeje mba. It has an eye. Cheta nke ahụ. Oh. Ehihie ọma.
Nwoke ọma. Ọmụ agbagburu dị mbụ. Izuchukwu. Sị gị ka m si ekwensu na netwọk ntọ mmee. Ngwa n'izu. Ka anyị gị gwam gwam gwam. Gwam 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 dasị kwere ike o mana ama m n'isi na ị ga-enweta ya. Ngwa were nke a. Were nke a. Gwa m akwa nwere olulu na-arụ ya niile mana eji ya ekuru mmiri. Akwa efe. Akwa nwere olulu na-arụ ya niile. O nwere olulu na basket. Oh no, baby. You didn't get it. Sweetheart, you can try again. Nwa ọzọ gbalie. Oh, ya nweta m. Inweta ya. Gbalie ọzọ ama m na ị ga-enweta ya. Okay, ngwa. Ọ dị ka ị chọọzi inyezi ịtraizi ọzọ ngwa ka m gbanweziere m ihe a m soro nwada. Ewo. Okay. Gwa m akwa nwere olulu. Gị nwa na-akpọ ọzọ ịkpọ ihe ebidogoro na ebe ahụ. O nwere ndị na-ahụ akpọ m ha si ego biko enyela m ka ị nyere onye kpọgoro akpọ nye m ọzọ. Ị ga-anwagodo nke ahụ. Ịnwachie nke ahụ enweta ya ma enyezie ego ọzọ. Ọ na-aga ọfụma. Ehihie ọma. Ehihie ọma. Ehihie ọma. Udochukwu anyị ọzọ. Izu olu gị ahụ na-agbanwe maka achọbụ m ibili n'oche m gbawa ọsọ maka nke a dịzi threatening, ọ dịzi bazi. Isi? Ọsị? Esi na gị na-eme nna? Mba, ọ dịgo oke ugbu a. Ngwa, ị chọrọ ịgwazi m? Ngwa, gwazie m akwa ahụ nwere olulu na arụ niile mana eji ekuru mmiri. Ka m chenjie ya. Ọka isi alụ. Aba. Izu ọka isi alụ. Gbaligodo nke ahụ. Izu gbalie nke ahụ na ahụ. Enweta nke ahụ na-asị m ka m chenjie ya. Izu ọka isi alụ. Haba, ị ga-enwetagodo nke ahụ. Inweta nke ahụ menyezie ego ọzọ. Ga-enweta ezi ya. Anya maazị ka esi eme ya na ọ bụ nke ịpụta isi m gbanwee ya. Haba, nta ga-alụ ebe a. Izu kpacha anya gị o. Ehihie ọma. Ehihie ọma onye m na ya na-ekwu ịbatago n'ihe anyị na-eme kwuo okwu na. Okay. Mbanụ ịbata n'ihe anyị na-ekwu ịma na ka ị na-akpọ ka ịbata n'ihe anyị na-eme otu a ka onye ọzọ na-akpọkwa ka ọ bata n'ihe anyị na-eme. So ịbata n'ihe anyị na-eme dododo gaa n'iru tinye ọnụ kwuo ihe chọrọ ka anyị mee ya ka ọ na-aga siriri were. Ehihie ọma. Mmadụ abụchi gị na-akpọ m. Enweta m ya. Si ka nwụgodo onwe mmiri kai eweta mmadụ abụchi na ya gwugo m onwe mmiri. Ngwanụ mmadụ ka ime taa. Mmadụ nke a ọnụ gị na-adachi taa. Onwe onye chọrọ gị okwu. Sị gị ka m bịa pịa onye ahụ ihe ozugbo. Ngwanụ mmadụ ke nke chọọ enwe m ilu Igbo nwee gwam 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 nwee okwu ntụgharị. Gwam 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 mmadụ. Gwa m ofu akwa nwere olulu na-arụ ya niile. Ma na-ejikwa akwa ahụ ekuru mmiri. Isi? Bucket. Mmadụ kwuo n'okwu na ọhaba.
Madabuchi. Madabuchi. Madu Abuchi. Ngangibo. Ihe nweche ego dịka m. Nweje ma ọnụ nweje je mba na-eme ofe na-achọ magi. Ka ihe iji magi emego dịka m jụ gị. Ka ihe iji godo magi na-eme. Iwo keke iwo kafo banyo. Hey! Ngwa n'ịnụkwara gwam gwam gwam. Gwam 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 bụ ihe anyị na-eme ebe a. Menube gwam gwam gwam, my darling, you are sitting on a long thing. Ị nọ n'ihe dị ogo, o toro ogo. Ehihie ọma nwoke ọma nwaanyị ọma na-akpọ m. Adị m n'ọma o. Good afternoon. Good afternoon to you. Ehihie ọma to you. No, Sebastian Nakobe from VI. Saba. And Sababy. Ke kandi VI se meta. Yeah, like the Moluga, Ma wo ki si kugodi yourself arum na-eme pick up. You're making me feel shy. Shall I shy? Ngwano si ka itinye ọnụ ị chọrọ ịsa ya? Saba nta ga-alụ mmata gị site ebe a. Saba nta ga-ala Jos mba m nta i were ego niile ihe enweta Jos tinye na akaụntụ nọmba m ya na akara ụlọ akụ m. Ọmụwa Sabache ọmụwa ka ọ dịrị ịjụ ajụjụ njụọ gị ga-asa m ịghọta. Ngwanụ Saba na drawing ọkwa n'osisi n'akwụkwọ ka ọ dị. Ọ dị n'akwụkwọ drawing. Ngwanụ ke nke ị chọrọ ịjụ m ka mmagodo ihe ị chọrọ ịjụ m gwa jụwa. Asị m ajụ sị gị gwam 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 ihe ku mmiri lago n'eluigwe. Aha ya Sebastian. Ekwetere m ya. Sebastian. Nsị gị na gị nwa aka Igbo na Sebastian. Okay. Nene gị ị bịara ime m ihe aba Saba hapụkwa o Saba leave it. Just leave it. Ngwa ka m jụọ gị nke m. Ịdị egwu ngwa jụọ. Emeriri m gị na osi m gị na ịpụta ịkụọ mma gị ngwa ka m kụọ gị nke m. Ngwa Saba baby. Ngwa ajụjụ nke m jụrụ ndị ọzọ ka m ka na-ajụkwa. Na-asị gị Sebastian. Saba the love of my life. Ngwa gwazie m. Ọsọ gị. Ngwa Saba o. Kapụgodo ka anyị were love anyị adosie ofe ebe. Gwa m akwa olulu. Akwa olulu juru narị ya niile. Olulu juru narị ya niile ma na-eji ekuru mmiri. Akwa olulu. Ofu akwa awụ na olulu juru arụ ya niile. Mana ofu akwa ahụ kwa ka eji ekuru mmiri. Gịnị wụ ọsịsa ya? Mbanụ, jụọ m ya. Asa na jụọ m ya ọzọ. Okay. Iko. Kwe mara ya na-atụ iko. Biko kpọgoro ya na bekee. Iko wụ kọpụ. Kọpụ. Ka olulu juru na arụ ya. Iwu iti bọrịbọ. Saba, in fact, love m na gị emebigo. Mba! Love a agbago ọkụ. Jesus. Ngwa ka m jụọ gị ọzọ. Biko nwanne m nwoke abịara ọ bịara inye m nsogbu. Nwanne nwoke hapụgodo Saba baby ọ nọ na hot seat. Hapụgodo ya. Ngwa ka m jụọ gị nke a Saba. Ngwa jụọ m. Nke a si
m ga-eri ego ya ka ọ ga-abara na akaụntụ. Abịa. Hapụ erigo m gị ọzọ already. Ihe ị ga-eme ewe nwetacha ego niile na-enweta na mba mọnta a gasị ngwa ego bekee ngwa nye m akara akaụntụ gị menye gị ya gaa tụrụ m naanị tụm ego na mba. Ị na-ege nke a gwa m ihe nwere ị na-egekwa m. Ana m anụ. Ihe a nwere ike ịkụwa. Ọ na-akụwa akụwa. Gwa m ihe nwere ike ịkụwa mana ị gaghị emetụkwa ya aka o. Ị ma mmetụ ya aka cha mana ọ ga-akụwa. Ihe nwere ike ịkụwa mana ị gaghị emetụ ya aka. Ka ihe ọ. Akwa na akwa. Oke wudu. Ị ga-emetụgodo aka. Ị ga-emetụgodo akwa aka tupu ọ kụwa ọwụ ya. Mana nke a ị gaghị emetụ ya aka. Udu mmiri. Hai. Ebela m akwa ụwa o. Ụwa mee. Hapụ love agbago ọkụ already. O nwere ihe. In fact, ewego m ewe. You are no longer, from this minute henceforth, you cease to be the love of my life. Gịnị itibọdịbọ nke a. Mba, ewego m iwe. Ego bekee na-ewezi iwe. In fact, iwe a nsị ka m gba nkịtị ugbu a. O nwee ike ọba n'iwe dị ọkụ ka m bịagodo. Ngwa mmadụ niile bịanụ na Saba emego m ihe kpọrọ ike ihe dị kpukpu ihe siri ike. Hell, Saba baby. Saba njem ọnụ. Ehihie ọma. Ka onye a ga-eme m obi aṅụrị. Hello, ego bekee. Darling. Good afternoon. Ehihie ọma. Eche m chọrọ ịdị iwu nọgodo n'ihe anyị na-eme. Ehihie ọma. Afọ mba Arinze esi maza akpọ. Arinze. Arinze ifukwara ihe Sebastian mere m. Anụkwa m ihe ọ na-ekwu. Si gị pịa ihe. Were ụtarị pịa ihe. Ajụjụ na ama m ihe dị ya ihe na-aka ọhụrụ ya mmadụ. Mma akọwa ya na mana ọgwụ ugbu a achọrọ m ka m onye ga-enweta ego ya tupu m akọwa ya. Ngwa nsogbu adịrọ. Jọọ m okwu ntụgharị na. Ngwa ka m sụọ bekee ngwa nke m sụrụ asụ na mgbo ka m ma asụkwa ọzọ. O nwe nwaada gbalịrị o nweta ya mana o nwetacha ya ngwa gị nwa gbalịzie. Nke a sị it has an eye. Chetakwa ebe ahụ. Eso ka m na-enyezi gị ihe a. It has an eye, but the truth is it doesn't see. Agwụgo nụ na. So, na mmadụ nwere anya but o jiri ya afụ ụzọ. Ị na-etinye bọta na-enwe m iwe. Gịnị ewu bọt asụsụ Igbo? Mmadụ onye ahụ nwere anya o jiri ya afụ ụzọ. Ọkwa ụtọ a ka o sikwa ekwe ya nwaada ahụ sikwa taa kwe ya mana o nwe ihe fọrọ ebe a na-ekwu na-asị gị na-egekwa ebe ahụ. An eye, it has an eye, but the truth is it doesn't see. An eye, ebe ahụ stressed, an eye. An eye, onye ahụ na onye ahụ. Na onye ahụ nwere anya but o jighị ahụ ụzọ. Ịchọ ka m bewe akwa? Ebela m akwa ụwa mee. Ebela m akwa ụwa bụ. Nganga Igbo. Na-asị gị na ezi mba nọghazi m ebe akwa ụwa ma ndị chọrọ ka mbe ekwe ụwa ma ndị na-achọ ka mbe ekwe mbanụ ajụrụ m ajụ ehihie ọma to you. Ehihie ọma. Ehihie ọma ego nkeke. Nicholas na-akpọ abịa ụkwa ọzọ. Niko? Si gị na lọv anyị asị m gị na lọv a kekwana ihe na-emezi gwanụ. Niko, ke ihe ịchọzi?
ma ị ga-enye m gwam gwam gwam, ọ gaghị ekwe m nke ahụ ndị ịnwere aka anyị na-enye si ike wee welu nyere nke dị ike na ọnwụ ndị mmadụ ada azatakwa nye gị nke mere gịnị nyere anyị nke dị mma nke na-enye anyị nke siri ike nke dị Niko chere m ajụọ gị inunugo ebe a sịrị n'ofe dị ụtọ na gịnị mere ya ego dị ka mụwa ọmụa gburu ofe ahụ soup wee sweet na monikila ihe niile dị izi mmadụ niile ga na-enweta ya na mana Niko you fall my hand Niko you broke my heart Niko ị mere m ihe siri ike in fact Niko onweghị ihe na Niko no more. Don't you nickel me no more, baby. Don't you nickel me no more. Hey! Ụmụ Igbo nọ na mpaghara Lagos biko si gị ka m ghara igwu egwuregwu a chezọọ ịgwa gị na ihe anyị na-eme ebe a wụ nganga Igbo nganga Igbo wụ ihe si na spicy sweet sensalicious memelicious ọtụtọlicious station na-apụta nke abụọ Hot 93.3 FM and ha na-adị abịa ụbọchị Tuesdays, Thursdays na Saturdays ọwụ ndị bekee asị from 1 to 2 mana otu elekere ruo elekere abụọ ka anyị jee wetara gị ya si gị na-eso anyị na Facebook na-eso anyị na Twitter na-eso anyị na Instagram na-awọchịkwa na-afụkwa na-afụ ihe niile anyị na-eme na YouTube wụ na Facebook nganga Igbo ebe ọzọ niile wụ nganga redio ehihie ọma hello ehihie ọma hello nne m ka awụ nwaanyị onu nwaanyị ka m na n'ihe ọkwa ya nwaanyị ekwu na ahụ m Ugochukwu na-ekwu nwoke kirikiri kirikiri na n'ime Lagos a ngwanụ kirikiri ka ebe m sorry ke nke m na-enye gị gwam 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 ntụgharị bekee m na-asụ taa okay ngwanụ akwụkwadogo onwe gị ngwanụ it has an eye but the truth is it doesn't see. O nwere ofu anya mana nke bụ eziokwu ya n'oji ya afụ ụzọ. Chere godu ewo mba ma kụpụrụ gị aka dị iche ewo gịnị ka a na-akọdo ihe a chai imego m obi aṅụrị dị iche si gị ka m blow igodo gị kisses na ya wee ngwa ka m kụpụrụ gị aka nke ọzọ were ya gịnị ka a na-akọdo you have made me happy kamgbe ụtụtụ na-asụ bekee so ya ga eru so ya ga azụ it has an eye but the truth is it doesn't see. O nwere ofu anya ihe awụ ihe m na-achọ ka ị nweta since kamgbe o nwere ofu anya an eye ofu anya ọpụtasị m o nwere anya bọtụ ọ naghị afụ gịnị wụ bọtụ o nwere ofu anya mana nke wee eziokwu wụ na ọ naghị afụ ụzọ ga-eme gịnị ga-ewe obi adị m ụtọ na-asụrụ m bekee since ehihie ọma jari nwoke ọma ka eme chi baby ka eme taa ama m na efu mmiri azụrụ ya na ifuru ya gwasị ka eme ka
ihe anyị na-adị eme mgbe niile nke ị chọrọ gwam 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 ilu Igbo okwu ntụgharị. Achọrọ m okwu ntụgharị. Amago m na ị ga-eme m obi aṅụrị, so nsogbu adịrọ. Ngwa nee nke a were. He who is truthful speaks the truth at all times. He who is truthful speaks the truth at all times. Somebody else. He who is truthful speaks the truth at all times. Cripple cause cripple. Truth. Ị na-achọ ka m kpọọ ya n'olu Igbo. Mba. Okay, ngwanụ. Asị m he. That person where they talk truth. In they talk truth all the time. Person where they talk truth. In they talk truth all the time. He who is truthful speaks the truth at all times. So ya n'olu Igbo. Ewuna, onye na-ekwu eziokwu oge ọbụla. Agbago m gị na ama m na ị ga-eme m obi aṅụrị ka m kụpụrụ gị aka Yes, that is it. Ma bịa chigodo ọchị in a different way. Maka ama m na ị ga-eme m obi aṅụrị. Ọ gịnị dị? Ngwa ka m nyenụ gị ofu gwam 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 makwa na ofu ilu Igbo. Gbanyelu m ka m gbanye. Ị ga-enweta ya, enyere m gị nsogbu. Ngwa gwa m ofu akwa nwere olulu na arụ ya niile mana ejikwa akwa a ekuru mmiri. Ofu akwa. Echegide onwe ya ma enwe ihe nchetara. Ngwa achọọ m imebi mba. Hapụ. Anwụrụ anya ma achọọ m imebi ya. Cha. Just were nọ nwayọọ dorodo ebe nọ mma gwa gị ọsịsa ya. Nwoke ọma. Kisses for you. Yes. Si ka m bịa were ugbu a maka oge agago. Akpọzina ka m gwazie gị ọsịsa ya. Ofu akwa ahụ nwere olu na-arụ ya niile mana ejikwa akwa ekuru mmiri baa n'ebe ị na-asa arụ jiri ya sụọ n'arụ gị etinye ncha n'ime ya iwere ya akwemago asịsa ya. Ego bekee nwetara ya ịpụta na bekee si nọ sponge. Ọkwefugo akwa a nwere olu na-arụ ya niile mana ị ga-eji akwa nke a eme gịnị wekuru mmiri inweta gị ọsịsa ya. Nke ọzọ m jụrụ mmadụ nsị ya ka ọ gwa m ihe nwere ike ịkụwa. Ọ gaghị emetụ ya aka mana ọ ga-akụwa mma hapụ nke ahụ. Gwam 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 ọzọ niile anyị ga-eme na Satọde ọzọ niile na-abịa menye unu ọsịsa nke ahụ ma ọ bụ na m chụcha ya onwe onye nwetara ya. Mana obi dị m ụsọ nke ukwuu na mmadụ pụta nweta ọsịsa nke it has an eye but the truth is it doesn't see. Onye ahụ nsị gị na ọ gara akwụkwọ ma ihe o jere ị na-asị A1 ọ ya nwa ka ọ na-adị enweta. Ụmụ Igbo ndị fụrụ n'anya na ndị fụrụ n'anya biko anyị abịago na njedebe ihe anyị na-eme taa. Ọ ga-adị mgbe ọzọ anyị ga-abịa wetara unu gwam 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 na anale. Tupu mgbe ahụ chetakwe ihe ọbụla niile ị na-eme na mpaghara Lagos biko bute ya ebe a nọ ebe a ka ọnụ gị dị. Anda ihe na anụ ya awụ Nwada Ego Okoro mana ịkpọ m ego bekee nwanne mma aza gị sị gị ka chifo nọ. Igbo. Ọsọ pụtakwanụ.